bụ oge aṅụrị na ịtụ mmamma nyegara ụmụ akwụkwọ na-eji akwụkwọ na Adazi Central School uru Ogidi na kansụl obodo Idemili North dịka ụmụnne abụọ Chief Innocent Obi Ubaka na Chief Vincent Obi bịara n'ebe ahụ ha gụburu akwụkwọ ma duru ndị enyi ha abụọ bụ ndị China bụ Roman na Sophie Ling bụ enye ụmụ akwụkwọ ahụ onyinye akpa akwụkwọ eji ede ihe nakwa ọtụtụ ihe eji egwuregwu gụnyere ihe eji atagharị ọnụ bụ nke ha kesara ụmụ akwụkwọ ahụ. Ogachukwu Aranụ bụ onye ọrụ anyị gara n'ebe a ma wetara anyị akụkọ ka o si wee gaa. Ihe ha nyegara ụmụ akwụkwọ anwa bụ akpa eji aga akwụkwọ, akwụkwọ eji ede ihe egwuregwu, ihe oriri na ndị ọzọ. Ya bụ ụmụ akwụkwọ bụ ndị tiri mkpu ọṅụ ma nwee oke aṅụrị mgbe Chief Obi Ubaka kwuru na ọ ga-akwara ha akwa akwụkwọ ọhụrụ, goro ha akpụkpọ ụkwụ eji aga akwụkwọ ma nyekwazi aka idozi ọtụtụ ihe na ụlọ akwụkwọ ha. O kwuru na ebumnobi o ji eme ya bụ maka atụmatụ akụluono na inyechi ya ụlọ akwụkwọ zụrụ ya, ebe nwanne ya nwoke bụ Chief Obi kọwara na ebumnobi ha ji wee bịa bụ ịbịa mara ihe na-akpa ụlọ akwụkwọ ebe ha gụrụ ma gbaa ndị nkụzi na ụmụ akwụkwọ ume, mekwazi aka ụlọ akwụkwọ ha bụrụ nke ga-enwe mgbanwe ma dụọ ụmụ akwụkwọ ahụ ọdụ ka ha bụrụ ndị ga na-ehubere ndị nne na nna ha isi. Ya bụ ndị sitere China bụ Roman Liu kọwara na ebumnobi bụ ka ọ ghọta ya bụ ụlọ akwụkwọ na etu ụmụ akwụkwọ si agụ akwụkwọ wee mara etu ọ ga-esi wee nyere ha aka, ebe nwunye ya Sophie kọwara na ụmụazị bụ ndị echekwubere ga-edozi obodo n'ọdịnihu. Onye parish priest nke St. John the Baptist Catholic Church Adazi Ogidi, onye na-elekọta anya bụ ụlọ akwụkwọ praịmarị Adazi Central School anya, nke bụ ụlọ akwụkwọ gọọmenti nyechiara ndị ụka, bụ Reverend Fada Chris Ngwu. Onye isi ya bụ ụlọ akwụkwọ bụ Oriakụ Mary Ann Obiechina kọwapụtara ihe ndị ha chọgara dịka bandị ụlọ akwụkwọ yana ịlụgharịlụ ha bọholu mmiri ha, ma kene ụmụnne na-aba anwa otu ha si wee bịa nyere ha aka. N'okwu nke ya, Chief Geoffrey Enezuanya bụ onye isi ogbe Adazi na Ogidi kọwara na ha nwere nnọọ ọmalịcha ụlọ alụgasịrị na ya bụ ụlọ akwụkwọ, mana ha enweghị ego nke ha ga-eji wee nekọta ihe ndị na-akpa ha anya. Ụfọdụ ụmụ akwụkwọ ụlọ akwụkwọ anwa ndị aṅụrị juru obi dịka Chinelo Ebu, Chinwendu Okoye na Kosi Anene kenere ha ma kpee ekpere ka Chineke kwụghachi ha. Eze ọdịnala nke Ogidi bụ Igwe Pharmacist Alex Onyido onye kpere ha ekpere ma nabatakwazi ebumnobi ha. N'oge anwa ụmụazị anwa kwere ukwe nnọọ tokwazịa Chineke ebe ha na ndị ọbịa ahụ kparịtara ụbụbọ n'oge anwa. Ogachukwu Aranụ n'akụkọ ụwa ABS.